Igbo ekene m ụnụ. Ofu nwaanyị asị m ka njụ ajụjụ a ka agbalife ndị mmadụ ga-agwa ya. Ajụjụ nke kala aka o, afụrụrụ m ihe ka ọ dị otu a. Ofu nwa agbọghọ bịa sị m na ya nụrụ di o, na this guy, na mgbe fa na-akwụ o, na oge ọbụla ọ na-abalị asị ya na ya na-anọ na fonu mgbe ọbụla. Ịghọtago, na ya na-anọ na fonu mgbe ọbụla. Olu owo ndị ọjọọ ya sị ya, asị gị ralụ fonu a kịta na mụ nwa nke ị ga-aralụ. Ya sị ya na ya ga-alalị ya, na ya lọvụlụ ya, na ịgbagolu jokindi, na ya mọrọ na o menili. Si m ọkwa na ya until this guy wee bịa mee ihe n'isi ya. Mesie ihe niile dị n'isi ya, ya na ya na-agba wee na. So after 2 weeks, ọ sị ya na ndị mmadụ, ịmagolu ndị na-akpọ ya maka wedding na ndị otie akpọsigwie ịghọta na ya wetegodu fonu ya afọ, nye fonu. Si o mepee fonu ya, wepụta sim kaadị ya, wee wepụta akpa aza, wee tinye sim kaadị ya na ya. Wee sị ya na ya chọkwanụ soshal midia. Ịghọta na ya chọrọ soshal midia na life ya. N'ihe amụtago na that thing dị too much. Na ezigbo ihe dị ahụ, mana ajọ ife dị ya karịrị ezigbo ife dị ya. Na ya chọrọ ya na-anụ gị ka ọ bụrụ na ihe na-eme na soshal midia ka ya na-anụ. Ọ bụ ịghọtago, maka ya na ya chọọ ka ị na-eyuzu akpa aza anụnwa. N'ife a ji wee mee ihe a bụ na ọ ka dị too early. Ọ bụrụ na ị chọrọ ichuzu your phone, which is social media life, than yanwa. With all pleasure, you can go. Na nsogbu adọrọ, ka a chọwa nwaanyị ya eme ihe anụnwa. Ya wesị ya, kedu ihe iji ekwe n'ụgwọ ya gwa m bifo igwe bịa mee ego m, mesie ego m. Ọ sị na ya gwala ya na mgbe afọ ya si ya ọ ga-echuzi ya ka ọ ga-echuzi social media, na ọ sị na ọnya nwa ka ọ ga-echuzi. O wee sị m nne na ihe a bụkwa ihe ọ jụrụ ya just joking, na o nwere ka ya si wee ma na ihe a ka this guy na plan. Ọ sị m na ike kwụrụ ụtọ gwu ya, na ike nya ba kpọọ parents ya, gwaba parents ya. Parents ya sị ya marriage nke nya ka ị ka na-akọ akụkọ maka social media, na ịma nọ nwe without social media. Ọ sị m nne na ike kwụrụ ụtọ gwu ya, na ala gbalị ya since afọ na ya mụrụ ife ya ga-eme. Ya wee sị ka amalife ndị mmadụ lụ. Na this guy si ọ ya anakwanya na with all pleasure na nsogbu adọrọ. Ụfọdụ ndị mmadụ na-asị na test ya kwalụ ịghọtago na with time na ọ ga-enyechi ya fonu ya. Ọ dị unu ka this man ọ ga-enyechi ya fonu ya. Ọ sị m na ike kwụrụ ọtọ gwa dat na ya na-eche ya nwa dị otu a educated woman like her. Yes, na ya gụsị secondary school wee mee catering. It's not like na o nwere ife a na-alụ. Ụfọdụ ndị mmadụ si anya gba nkịtị ọ bụrụ na ọlụbọọlụ ka o ji like ya gote fonu, ọ bụzalụ na ọjụ den ya si bezie ọnwụ. Ọ sị m na mgbe this man ji wee si anya ralụ marriage ịnaba kịta afa ka nọchalụ di na nwunye. Ọ dụnụ ka mgbe afọ ka ọ ga-abụnya sị na ya ga-ana na ọ ga-eji maka ya sị ya anana. Ọ sị m na ike kwụrụ ya fụrụrụ ụdị ihe dị otu a. A na-ekwosị na social media gbasalụ ụmụ enyi nwoke na-abụ nụrụ nwaanyị nọ maka social media nwa ka nwunye ha ji wee hapụ ha, and because of that na ya chọrọ ya. Mana yanwa jikwa ezigbo fonu. Yanwa ji ezigbo fonu nwere ike ịkọnetị to the internet. Ọ sị yes because of business ya. Ọ sị m nne na ike kwụrụ ọtọ gwu ya na maka na ya fụrụ nke mmelụ mmadụ sisi nwunye na o kwesịrị inwe password. Ka eji wee sị ka ya wetala anyị ihe a ka anyị mara ihe anyị ga-ekwu na marriage ka bụ 3 months na. Ma onye hapụ this guy maka social media na bakere ihe a ga-agwa ndị mmadụ. Ka onye nọrụ na marriage anụnwa because na mgbe o ji wee napụ ya fonu na ihe ọ ka ga-anapụ ya na future dị too much. Ya wee sị ka ya jụọ ụmụ nwaanyị ibi ọ bụrụ gị ị ga-ekwelụ. Ọ sịkwa ya na ọ dị too early kịta na fa ka mụtara nwa ọchọ ọnya naba. Hey, afụ si na m anya gbanwe unu na ọkalaka ọkalaka. So nwanne m kedu ife ilu? Chee! Kedu ife ọdụgụ ka this woman mee na ọnya hapụ marriage maka social media maka phone? Ka ọnya nwee ndidi na ife ga-adụ mma na ọ ga-emesịa change ya. Ịwali ịwaji mkpọ ọkwa ihe a na-akpọ dị anwa. Chineke na ike nne sorry but like ọ dị funny. Ọnya hapụ marriage maka na ọ ka dị too early. Ka onye nọlụ
use be na akpa aza no bad dear forget about every other thing. Na television do okay according to the husband. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụkwa anyị aka iji kwa ife ọ ga-eme. Manye kwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Ike gwụlụ.